anyị aghachiete na okwu ndị a, anyị aghachiete na Dabao, anyị aghachiete na ịkpọrọ ava nri. Yes. Anyị aghachiete nwe ndị a, ma tupu anyị wee kwuwe ndị a, anyị ka na-akọwa maka onwe gị. Yes. Kedu ịdị ọgbọ ịdị? Kedu ihe ma arọ ọnụ ịdị? I'm 82 years now. 82 years taa. Yes. Okay, 82 years. Nya na amụrụ gị 1939. 1939. Yes. Kedu ọgbọ unu dị? Mbarabuanu. Unu bụ Mbarabuanu. Okay, 1939. Na Aguleri enwere ọgbọ Mbarabuanu. Ọ Mbarabuanu ka a na-akpọ ya? Na Ọkụzụ Nteje. Mbarabuanu aka na-amakwa akpọkwa ndị na-amụrụ 1938, 1939, 1940. Okay, Mbarabuanu ka na-akpọba. Daalụ. So kedu family isi n'Ugume? Esi m na family Ifechuka family. Abịa bụ iru ọgbọ m Ugume mwere. Abịa n'ime iru ọgbọ bụ m igbe. Iru akpụgume. Iru akpụgume a bụ Dabao mwe. Dabao mwe akpụ mwere akpụ. Nya m iru akpụ a. Nya m Ugumana. Mụlụ Ugumenu. Bụ Dabao. Okay, so na ndị Dabao bụ Ugumani. Ugumenu. Iru akpụ. Okay, mba amụ akpụ. N'Ugwu Daba. Ugwu Daba bụkwa Ugume ka ha bụ. Kedu ibe ọzọkwa n'ihe dịka Ụmụdiana? Kedu ibe Ụmụdiana si? Ụmụdiana ahụ onye Ugume bakwa ọ dị mba na mba batara ebini agba Ụmụdiana abịa na ndị ahụ amara m nne mụrụ wa. Mana a na-ekwu na Ugume na Ụmụdiana bụ nwanne. Nwanne Dabao ya bụ. Nwanne Dabao ka Diana abụ ya bụ. Diana eji akpụ ya Ụmụdiana. Diana bụ nwanne Dabao. Okay, daalụ rinne. Ibe a na-akpọ nwere ebe a na-akpọ Ogodo ma Ogodo na Ụmụdiana ka ọ dị. Kedu ibe ọ bụ? Ogodo mmiri ka ọ bụ. Okay, mmiri na-echu echu ka ọ bụ. Ọ dị n'ugwu. Na-akpụgo Ogodo. Okay. So na ebe anyị na-ekwu maka ebe anyị nọ kịta bụ Ugume. Ugume abụ ka Dabao nwere ebe n'Ugume abụ nwere ebe a na-akpọ Dabao. Dabao mụtara ọkpụ. Eche m na o nwere alụsị a na-akpọ Dabao. Dabao bụ nya bụ mmadụ ka ọ bụ mfe ọtọ na na-edogwo dịka alụsị. Mmadụ ka ọ bụ nya bụ nna m ma nya m bụ ọkpụ nwa Aguleri. Nọ mmadụ ka ọ bụ. Dabao ma ọkpụ. Okay. Ọkpụ nwụta Aguleri. Na-ọkpụ bisi Aguleri. Okay. Abi na-agwụ eri. Agwụ eri ka ebi. Nke nwa bụ kedizi aba gị ahụ? Ovu onye Epeke Udenze. O nwere ọkwa iji n'Ụmụeri ma o nwere ebe na-anọchi anya n'Ụmụeri? Ihe na-anọchi anya o nwere ajụjụ na-ejeli ozi na-akpọ Ogwugume. Mụ na-ejeli ozi. Ogwugume. Mụ na-ejeli ozi. Okay. Nga ibu ya na-ejeli ozi. O nwere mitin na-emere ọkwa oge mgbe m bụ tresịrị na UBA. Okay. Ma nga ibu alụsị a na-akpọ Ogwugu. Ndị alụsị abụ a na-akpọva ndị abụ bụ alụsị a na-akpọva eze alụsị a na-akpọva igbe. Kezi eji akpọziva igbe na-akpọva eze? Okay, alụsị a na-emekata chie ya eze. Ụdị a na-echi mmadụ eze. Nya bụ na alụsị niile abụrụ ọgbọ, alụsị niile anọrọ n'ovu rank. O nwere nke ka nwara ibia. Nke nga ibu.
so na ogwugwu ebu Ochileze nya na nke nwa abụ ya bụ igbe ka ịbụ 1930 nya bụ na ụdị nha ịbụ alụsị bụrụ eze bụrụ igbe alụsị ahụ ị nwere ike ichi m ụdị ya mbịara nkere ya na ichie mmụọ ovu echichi ihe sọrọ m ichie m ose foto otu mgba ọ dị ka eme ichie m pastọ ebe ọbụla eyi echi maka na ọ dị m kụwa niile echisiwo owu ibe na ebe ọzọ ọ bụrụ sọ m akara onwe daalụrị nne so nke nwa bụ alụsị bụ ogwugwu n'Ụmụeri. Ogwugwu a dị m ka onwe mbọsị nna gava onwe ebe a na-abalị mama asị nọ n'ogwugwu Ụmụdiani emesịa so n'ogwugwu ahụ dịsị iche na ibe niile nwesị nwa bụ alụsị muslim ebe dị ka ogwugwu kedu ndị ọ mụrụ arọ nke dị na Nnewi ka nne ka arọ ogwugwu ahụ na-alụ ọ na-agbakwu anyị be ya eme ọ na-ejesi ije nwa bụ alụsị na-ejesi obodo oyibo nya na mụ na ya nwere ike izu n'ezi ụbọchị nke nie ọza dịka nke nwa bụ eze ogwugwu ọkwa m kwulitelie dịka gịnị bụ ọlụ gị dịka onye bụ alụsị? Ọlụ m bụ na onye kpọ ụbọchị si abịa ọbịa mite m kụọ mkpe ụbọchị agha m mgbe enyi agbazụ mgbalụsi omelie ọbịa kene ya bụ ọlụ m onye chọọ ọjị bịa nke ọrị ọjị kwọli ya onye akọlụ m ọlụzi onye abịa kene onye ahụzi apụta nwere bịa na ụtụ nwere ndụ gosi na ndụ bịa nwada anyị a na-anụ na ndụ daalụ rinne ị na-akọ ikwutele okwu dịka daba awụ mama ma ọ na ndị njụlụ ese mbụ ijuo n'ibe asị gị nọ na daba awụ nọ ebe ahụ ka ndị Igbo bụ ụzọ wee bilie Ụmụeri a na-agụrụ ụbọchị ọnwa a na-agụrụ ọnwa na deeti Ụmụeri na-agụrụ nwa bụ ka ebe ọ mụsị ọnwa atụrụ ka Ụmụeri na-agụ ọnwa ọbụla atụbụ nne nye ka Ụmụeri ji alụ ọrụ ọnwa atụ Ụmụeri ekwe ọnwa ọ bụ nye ka eji alụ ọrụ Ụmụeri agụbere ara agụbi na ise na omenala a na-eyizuru ọnwa oyibo ọnwa Igbo ma a na-emere mecha taa asị na obere echi na Ụmụeri eji oge okwu aga n'ọnwa ihe ọnwa ka Ụmụeri ji agụ arọ Ụmụeri mbụ na-eme omenala Ụmụeri kwụ ka akwụ ọ na-esibere ezigbo omenala Ụmụeri ma sị na ọnwa na-atụ n'igwe ọtụ ọbụ ọnwa Ụmụeri nara ọnwa atụ agba mbọsị ọtụ gbagị ọnwa ya eme mgbe mụsị ya eme ọnwa ọzọ tụọ dịse ntị Ụmụeri a na-agwa ewere ọnwa mechasị ọnya bụ iti obe ka ọ dị ụbọchị anọ ka Ụmụeri nwere Ụmụeri ụbọchị a na-abụ eke oye abụ nkwọ a na-agụrụ ụbọchị na-ese na-agụ ọnwa n'ụbọchị ka ụbọchị ya adị a na-echekiri echeke ụbọchị Ụmụeri a na-arụ azụ n'arụ Ụmụeri na-akpọ ọnwa iri ọnwa ha nọ bụ ọnwa iri ọnwa ọzọ bụ ọnwa ntụgbu nke Igbo bụ ntụzi adọrụ nke ọzọ bụ ọnwa nge bụ ọnwa mgbe ya afọ nye ka ejidowa alụsị nke jiri bụ ọnwa Igbo ewere ọnwa Igbo bụrụ ọnwa ịtọ
onweta bụ nwoke ji eri oriri ma ọ bara nwa ji eri oriri na mmụwere onwe na ọbụ nwaanyị nwa mmụwere na-eme ọpụta na onwe isi ka mmiri ji awa ji onwe isi ya tụọrọ ana agụbiri agụbi ọnwa isi ka eji eme ama ndị ivite mmụwere na izu ọnwụ na-esi ọnwa isi a bụ olivite mmụwere nke ịsaa bụ ọnwa ịsaa mgbe nke mmụwere na-ezi n'izu ọnwa ịsaa nke ọzọ bụzi ọnwa asatọ ụsa mmanwụ ya apụra mgbe gboo a na-agụbiri agụbi ọnwa itete bụ ọnwa soro ọnwa iri ya na ara agwụọ ọnwa iri mmụrụ ya agwụzi nnekwarụ na nneyi na mkpụta na ara agwụọ na ọnwa iri ọnwa nọ n'ime ya mmụrụ agwụrụ ọnwa n'isi ọnwa ituru mgbe mmụrụ na-eso daalụ rinne ịmakwa ebe a ekwulu ebe mma aghachita azụ ọ bụrụ si ya ka anyị akọwa ka eji agwụ ọnwa n'ala Igbo ka eji agwụ ụbọchị mma aghachita ọ bụrụ sọ si ya anyị tọsa anya atọsa ma ovive m chọrọ ịghọta bụ na dịka ka m ji ekwu site mgbe m ji agụ akwụkwọ ana m agụta ụmụ akwụkwọ rinne ndị ọcha dere na Ụmụeri bụ isi Igbo na mgbe abatali na ọdaba awọ ka ebu ụzọ kwa wee isi ewa agawa ndị mgbe m ji wee bido wa ajụva ese a dịka ka m ji wee kwu mụ na gị kwụsị izuụka na-abịa mma eje Agụleri mụ na ndị Agụleri ya kparị nne site n'igbewe wee luo na ndị dị iche n'iche mmụdurua ka akọkwala anyị ka eji bili ka mba ji wa mata anyị kpokọtaba niile ọnụ anyị wa amali nke bụ eziokwu na nke bụ ntụ maka na ịmalị na Ụmụeri na Agụleri bụ nsi asị na anụ ọgụ ma va bụ agbata obi ma anyị na-eche na iwe na-ebute nsogbu niile a bụ nghọtavio so ibe anyị na-eme ka anyị na-anwa bụ ka anyị jụlụ esenge n'isi ka anyị mara ma ndị be anyị ọya enwe ezi nghọta mali ndị mba bụ ma ndị Agụleri ma ndị mmụọ avụlia dịka ka m ji wee jụta ese obere na ndị nga bụ nwanne na ndị agbata obi ka mba bụ agbata obi mmadụ bụ nwanne ya so na mba nwee nghọta ibe a nsogbu ana ya bụ na ụdị anyị na-ajụ ese na Ụmụeri ka anyị ejikwu wee jekwu wee jụkwa ese na Agụleri mụ na be nwebe appointment mụ na ndị Nando nwere appointment anyị ejewo Nteje anyị ejewo ibe dị iche n'iche ụdị a ka anyị ejesi n'Igbo niile ma ovive m chọrọ ịjụ kịta bụ dịka daba awa na-ekwu o nwere ibe bụ daba awụ o nwere ibe bụ daba awụ ebe o nwere ibe bụ daba awụ ebe a bụ daba awụ ọka dị mana ndị esi na-erepụzi ebe ndị a biri gboo obili enweghị akpa agụ nri na daba ma ọka nwere o nwere ebe akpa daba awa ebe daba ahụ na Agụleri asụpa ọzọ nwezi bụ daba ahụ no ma o nwere ibe bụ daba awụ ahụ enwere ibe bụ agụ nri ahụ ikwulu a ikwu ọgbọ na-atọ na ịnọ ibe ndị ahụ ka dịsị ị nwere ike iduga m na-evu ọ bụ nnekwu ọrịa ka ọ bụ ebe a ka ebe anyị nke ije ma ebe a tere aka n'obere ebe a ga-daba ka mesiwale nke ọ bụla ị nwere ike idumuje kịta ka anyị gba ọkpa na-evu anyị nidoro ịnọdụ na-evu tụọ ụlọ suo nri ma ọ ya dị mkpa na anyị gbalị ọkpa na-evu ebe ọ bụla anyị elute bet ka anyị gba ọkpa n'ebe ahụ so unu anụwo ndị Igbo nwaduru anyị a bụ onye bụ alụsị ya na-akpọ Ogugu eduru anyị kịta ka anyị gba ọkpa n'ebe ahụ bụ agụ nri ọ sị nọ ibe ndị nri siwa mgba ka anyị baa na ọkpa
nrisi ebe awụ akwali mgbe ọ dị mma mgbe a chọrọ ka e were kpotere aja bụ ndị kpotere aja ebe ahụ aja dị ma bụrụ ndị nwe ekpotere nsogbu adịrị ya ka anyị gba ọkpa na-ewu ka izuka anyị ebe ahụ daalụ